unu nke na-eme kedu nchabo mo kedu ka o si adị kedu ka o si afịọtụ na-asị unu nnọọ na-asị unu daalụ na-asị unu dee jebe ọbụla unu nọ for the fact na ịdịgodo ndụ now na-asị unu jisi n'ike ife ọbụla unu na-eme na-aga nnọọ ọfụma wee bụrụ na ife Chukwu nechara anya wee sị na onye nke a ịka dị mma ịnọ n'ụwa maka na ịma na ọ bụrụ anyị nwa na-enye ndụ ọ bụrụkwa na ị na-ewelu Chukwu ga-ewelu mgbe ọ bụ n'ọfili n'ọnya bụ the best time mana anyị na-asị ka anyị hafụ ịnwụchu anwụchu maka na ndụ ogologo ndụ ka anyị na-ekpe ogologo ndụ na-arụ isi ike ogologo ndụ ya adị ịdị ya na-arụ isi ike ọ bụrụ ogologo ndụ ya adị eburu ọdị ndụ ọnwụ ka mma even though na-asịkwa na mpempe ndụ ka mpempe ọnwụ mma ọpịa but at least ihe adị ka anyị dịrị na-arụ isi ike a na-asị unu nnọọ daalụ anọ m live on YouTube in case ọ bụrụ na ị chọrọ join m live anọ m live na YouTube anyị jee na vote Odenigbo isonyelu m anyị wee na-emekọ ife ka ụmụ nwanne dịka otu anyị si eme ebe anyị na-anyụkọ mamịrị ọnụ onwe ike ọgba ụfụfụ ebe m na-asị ka ịmago nke ka isi wee chee ife ka ị si wee loo ife maka na uche onye adị njọ ọ bụ na ilokwenye ya kedu ibe bụ ibe ahụ maka na mụ na onwe mbụ Aunty Chinaza need memụta one or two things ebe a ka m na-asị unu jisi n'ike n'ife ọbụla unu na-eme ọ dịrị izi mana iwepụtago onwe gị si n'ife a ka ị ga na-eme mewi a ị ga-emepụta ya ihe one day ọ dị adị easy o it can never be easy mana for the fact in the side go na ị ga na-eme ya I'm telling you one day na one day ọ ga-abụ ụbọchị ahụ ị na-eche ichekatagol o wee bịa na mmezu o wee bụrụ ụbọchị Chineke ya agbawala gị net ụbọchị Chineke ya asị gị nna m irugo rizie because one thing anyị chọrọ bụ anyị kpaa n'anwụ anyị erie na ndo imagine ị na-eri nri like this anwụ a na-acha gị heat ya na-eme gị ijiji na-ebegharị arụrụ a na-efe ịkpachara ego tacha afọ a niile taa ka ị hafụ relax enjoy ya lie nya bụ nri and anyị na-ekpekwa n'ekpere ka gịnị mee ka anyị dịkwa n'ogologo ndụ reap the fruit of our labor ọ bụrụ anyị kpacha ndị owe rie ọ bụrụ our portion in Jesus name anyị ka njiwe si ife ọbụla ị na-eme kpachala anya gị ụzọ ị na-aga na-adịrọ mma hapụ ụzọ ahụ onye si gị ga-eme mee ya otu emena otu a n'anya as adult and mmadụ na-agwa gị ife onye nke izi onye nke bụ onye nke ịtọ the same thing malụ that something is wrong with you adịghị idiri ime gịnị ichegharị nwee nchegharị n'obi gị unfortunately enwere a lot of people bụ na ha bụ kpọkịrịkpọ ha feeling na ha dị egwu feeling na ịdị egwu ntụl ife ya eme gị one day uche ga wee dị ya otu ị na-ekpe na before that thing na ya eme gị before eme egwu ị ga-realize ya on time tupu ka hapụ mee gịnị tielu gị ọnụ tielu gị anya anyị amalụ na ife anyị apụta na ya mana ọ bụrụ na nwere ife ị na-eme nwere onye ga-ama gị you have to be prepared because anywhere anytime we can call upon you and when they will call upon you make sure na ịbịara empty handed come prepared right now I'm gonna dive into ife njimakia wee bịa n'ụbọchị nke taa m ga-let the cat out of the bag maka na okwu a bụ okwu siri ike ada okwu gbasara ụmụ nwanne and ndị nwunye fa ụmụ nwanne na-abụ na nwunye fa so onye nke send message asị m that na ọ nọ n'abalị na nwunye ya na-alahụ ụla nwunye nwanne ya nwoke sendeli ya message before mara ya ọ kpọbịa ya na phone ọsịsị ya kedu ihe ọ na-akpọrọ ya na phone jụbazie nwunye na onwere idea ihe melu co-wife ya eji na-akpị ya ọsị mba na ọ marọkwa ọsị ka opiki ọ bụna the girl na-ebe akwa the girl na-ebezi ọjụbazie ya ka eyi ọnya ka eyi ọ kwere ịgwụ ya ka eyi ọgbọ ya nkịtị kpọkpọ ọkọl the next thing ọ sendere ya a video ọsị nke a na-esendiziri ya video na daily n'ime abalị ka ihe na-emezi ọ mepezie the video ịma ihe nwoke fụrụ riri ya ọnụ and ihe ọfụ o gosi ya nwunye ya and ihe nwunye ya fụ
Yes, so ife ọbụla yiri nwoke bụ ego, anything nwoke na-eche bụ ego, etu ọbụla o sikwa n'ala dị, okwu ego ka a na-ekwu. And ebe a ọ na-abụ nnọkọta nsị nwoke dị poor, okwu. Nwoke dị rich, okwu. Nwoke nọlụ mma, okwu. Nwoke anọghọ mma, okwu. Ịnụ ezigbo nwaanyị, okwu. Ịnụ ajọ nwaanyị, okwu. Ịnụ ajọ di, nsogbu. Ịnụ ezigbo di, nsogbu. Kedu ka a ga-esi wee mee ụwa a metụ ya mma? Kedu ka a ga-esi mee ụwa? Nwoke anụ abụ na nwa ya nwaanyị bụ na onye anwa bụ ihe kazie mma. Ọ na nwunye ya adịrọzi hot. Ọ pụtazi na nwunye ya dị enyezi ya ka o si wee chọọ. Ka ọnụ onye ahụ a na-ekwu maka ya na-aba ndị mmadụ n'ime, maka na mụnwa na onwe m aghọtara, ana m akọkwanụ ka unu kọwaalụ m. Ajụjụ a niile bụ ka m ghọta ya ka o make sense to me. Kedu ụdị spirit nwanụ na-aba gị n'ime abarọ gị si gị jekwuru nwunye gị? Ịkwụgo ụgwọ isi, ịchọ ịtụnite etutuo ya from ceiling, otu ọbụla ịchọ isi wee dowe arụ dowe, ịchọ ịkpọdo isi na chi n'ukwu enu gị nwama. Why your child? Ọbara gị. Ndị a na-achọ itesti tradition. Onwe ife na-achọ itesti ka famalụ ka o si adị, ka famalụ ka o si a mme ihe a kịta kedu ka ọ ya adị, ọ ihe ha na-achọ ime. Because aghọtara m ya. Kedu ihe mere people ga intentionally mụrụ anya korokoro, mara ihe dị mma, mara ihe dị njọ, decide ya nọ nke dị njọ ka ha ga-eme. How long this man megoro this act, amarọ m. But how long ka o che na ọ ga-last? How long ka o che na this wrong ọ na-eme na ọ ga-last? Nwa bụ atichi na-aza amarọ. But ima one thing mma bụ na o ji anya ya korokoro wee mịa. And nwatakịrị bụ na a na-eme ya the thing ọ gwara ọmụmị o nwere onye ọma. Enidikwa ihe odo onye nke a responsible because nwatakịrị pee mpe ọ dị iche. Ma ọ bụ na nwatakịrị etogo at least from 15 years did too much. 10 years ekwubego okwu mara na ihe a na-eme ya dị ọkwa mma na enidikwere ịgwa ma ọ mee. I decide ya na-eme ngwa ma ọ mee. 10 years biko anyị ga-ehold gị responsible because ịmago something na enidere ịjụ gị ọ gị bidoro ka ọnwụ mpa gị bidoro ya. Ya nwere ka o nwere ka o si daa na ntị, ọ naghị ada mma. Ọ dị ada mma chaa chaa. Ọ dị adata ọfụma, ọ datara dị ka a esi manage ya sef. Ọ bụ na onye ilo ma even housemaid sef, ọbara has nothing to do ya, ma na nwunye gị ka ị disrespect. Mana nke a bụ sacrilege ka onye nke a ji esu nọ mepe anya ọfụma korokoro commit ya, thinking that nothing will happen. So, my dear brother, nothing fit happen, but agbacha ọsọ agụzi ama ya. Kpọọ m na 07060485853, ma kpọọ na 09155708347. Enwere m ndị sokwa m nọlụ na YouTube. Chukwuma Brain Charles. Some good evening, Auntie Chinazo, and more grace to your able dialogue. So God bless you and your handwork and long life to enjoy in Jesus' name. I wish you the same, my brother. I love you and your program, dialogue. So, Nwachuku Joyce, hi, Nwachuku, dialogue. Hello. Kekime. Ademoyi. Can I forget ABC at bomb? Alright, you see, keep my chimazu 0706048583. My born at 0915-570-8347. Hello. Good evening. Kekime. This our line of our hotline. Chai, Cecilia, so sorry. Dalo for your patience. My dear, see the problem we have now. Outside or what about daddy and mommy and professor of there? Now, what he was sleeping, so then I deal with you what maybe the wickedness, the Panino in the matter of Luzopia. You know what did I hope at a wagon and money in the outside?
na nwanne gị mere ị ga-aba mba ọ bụrụ gị nwanne gị mụnwa n'obi m ihe ahụ abomination and I feel na onye na-eme ihe ejiri ọgba anya na ojiri ọgba anya abụrụ na ụdị na ọ mara na ihe ahụ bụ ajọ ajọ ihe ọ na-eme since ka Chineke chọrọ ịrapụta because this kind of person will go and molest other people's children. O ji emenwuo ya nwa ya. O ji ka nwa obi na-adịgo nwa ya. So o nwere ike ụmụaka niile nọ n'ogbe ha ọ bụrụ nyanwa ga na-arụ abịa iti mkpu ọpụta so tie onye nke ọ pụtara ọsị akwakwa ekwukwa n'okwu ikwu onye nwụọ. Imagine the wickedness. Chineke mekwere anyị ebere. That is why the society terrible things are happening because obi nwanne ya na-edina ị mana nwere onye ọ ga-atụ ji outside. Ọ ga na-efeel na enwere need for respect. Look at my father doing this. I pray that God will help this nation, help this world in short, because I don't know, it's painful. So sorry, Cecilia. Thank you for your patience. Oh, bless you too. Oh, yeah, but the team and the help it just occurred to me that for this man, he made he made this kind of thing. I'm telling you, I need you. Ekwesịrị ọ na-atụpụ ụkwụ n'ilo esori ya maka na ya bụ ụkwụ na-aga warawara anya na-agara warawara kwesịrị ị na-esi ya. Hello. Good evening. Ndị mma kekwan. I wish you the same. I wish you the best. Maazị Ejiofor. No. Daalụ sọ. Onye Ukeghe. No. Gani. Okay. Anyị ọzọ na-ekwukwasara ya bụ na ụmụ nwoke ọbụla mmadụ mara ọ na-eje ka ihe ọjọọ adụrụ mma because of this is the site na court. Onye nwere ihe nwoke ahụ megide ọgbara aka ọ court from somewhere o megidego mmadụ abụọ ya ọnụ si America ba o wee dịba ya na America ba. Yes. Anyị rekọpụtara gaba ihe ọbụla nọ na steeti ị ga-atọ anyị ma ọ nwa gị ma nwanne gị anybody at all. And last thing but this nwoke mma na nwa ya abụrụta ka a biri obodo ihe ahụ. That was the first time man has been feeling. Nwata na ọ na-eme ha na-eme ya nwatakịrị kpere akwa mama webata wee decide n'ibido ha myself. My brother, my sister, my baby go. I need to work to go to the whole place. Now, what we maybe and one leg a fight against one leg for the one. Now, Gardina, where one leg is in one year because of the whole job that's one. We know that is very, very careful. Matani Homa, the Mama, and the whole job, the whole job. Yes. Thank you for your program. Dalo. Thank you so much for listening. Dalo. Ike gwụkwa and it's true nke ritual akwa mbọsị a ka anyị bunitelu nke nwaanyị na di ekpara akpa nke a bụ na ha kpara akpa ọ dị agreed na every 31st abụ every when nwaanyị ga na-ebe akwa na ini di ya n'ime akpata ozu ebe ọ rịba o ya ebe dị akwa from 6 p.m. till 6 a.m. the next morning until nwaanyị mmiri gụzie na one of those days mmiri one of those months mmiri gụzie na ya ọ pụọ break the circle otu aka nwoke shi na Keke ime. Ka afọ gị na-ebe isi akpọ m. Ụwa anyị nọ n'ime ya na-asọzi m oyi o. Ụwa na-atụzi m ụjọ.
ụwa Chukwu kele eke chọọ ya mma ọ na-atụzi m ụjọ Chinaza enwe onye gụrụ egwu a nna m amakwa m kọwalụ m onye moti ka gị na ya na-ekwu oh but ọ dị ka fon gị dị na loudspeaker na ndị na-ekwu kịta hello na ndị na-ekwu na ana m anụ gị na-anụ onwe m from fon gị anụmago m ihe ị na-ekwu onye moti ka gị na ya na-ekwu okay nnọọ onye MOT nwoke MOT Chinaza daalụ ya a na-ekwu kịta abụghịzi ihe ọfụ na ahụ ọ na-emeli emeli alụgba afọ bụrụ omenala o nwego nwa mmanụ ya na nwa ya nwaanyị na-edina for 15 years ọ na-agwa dị gel ọnwa ahụ akwụ okwu egbuo ya niile ekwudoro okwu egbuo ya ihe ọbụla ọ chọrọ ya ga-eme na achọ ka mmụ ya mmadụ ya bụ nwunye ya until one day iko ya eju the girl wee and the worst part of it bụ na o mechaa dị nwa o nwere ike dị nwa conceive o jee mee abort hey so akọgide ya one day iko ya eju the girl wepụtazi wesị n'otu ogo emerere ya so mgbe ahụ ka ejiri ekpezie ya ikpe ọcha ma nke emeziri ya ịma na ihe na-eme n'obodo a bịa kọọ ya na news emechazie amasị ka esi wee ga so ọ ndị ọgbara afọ na ndụ uke generation na-eme ihe niile ahụ ka Chineke meela onye ọbụla ya ebere ekerekwa ngụ daalụ sọ daalụ ọ bụrụ asị o ka esi emeketa ihe ọ dịzie normal ọ banyezie na tradition ọ dịka ihe o kwesịrị ebe otu o kwesịrị isi wee na-eme ya why because anyị na-alaiki ihe mee bife kwuo okwu ya ihe ama na ka ọ na-eme ị na-agba nkịtị ka ọ na-agba mgbagwuru ọ na-enwe root okwudo bife mara okwudo sie ike mbọsị ọ ya apụzi gị n'anya ọ dị too late mgbe ahụ asịsị esikwu ọbụna nwa gị emega abortion self 2-3 times ọbụna ọha gị ime. Sometimes I just wonder how people live with themselves because onwe ihe ị ga na-eme otu a uche gị kwesịrị na-asị gị and abịakwa m na-echesi for nwaanyị ịfụ die ka ọ na-eme ụdị ya gba nkịtị sebegodo vidio wee jebebe akwa wee kpọwa nwanne ya nwoke o meanikwe one thing to me is either na nke nwaanyị na suspect this thing until that day o wee fear or na nwoke na-eti nwaanyị dugaduga ọ chọọ dị interrupt ka afọ inwe issue ya bụ nke nwaanyị na-atụ dị egwu na-adịrọ mma ịma na enwere aja egwu nwee ezigbo egwu ọ na-atụ dị aja egwu ọ bụrụ nke ezigbo ya bụ respect nke aja ya bụ fear because at that moment I mean ị kwesịrị ikwe ka the thing continue kwesịrị like ido ị ga-asị anyị mkwanụ mgbe ha bido nke a but nah. Hello. Good evening. No. Yes, anyị na-eme anyị kene Chukwu ka afọ gị na ebe isi akpọ m. Samuel from Ugwaji nnọọ daalụ sọ. Daalụ. Gaa n'iru o. Ọkalị. O nwere ihe kwuru maka na enwere ike nke nwaanyị bụ nwunye na suspect eziokwu because for her to video ọ na monitor the appointed time consider credible evidence. So mana ihe ndị ebe ahụ bụrụ to me eteke the image of that man is rather na enwegoro onye megoro dịka ha nna anyị na-ekwu onwe megoro dịka ha from their own lineage maybe all those forefathers na na-akpara alụ and that kind of thing that they to their own generation, their generation to come, children. And then when you can be clear, no matter how they maybe here to stop such costs. And when you can buy and make up. And
and the man Igbo niile nwetara omenala okporo nsọ. So all the thing now, they are the generation of this man. Well, in another way around, the man is so no to. One boy after the man, because in the beginning, I cannot do it to renew their covenant. Yeah, it's a situation. So, I can't take one, and I am watching. Thank you. Daalụ sọ. Daalụ. Na amara m otu ụzọ anyị esi wee kọwaa okwu a na-abụrụ ibidote aka na gịnị na nwoke nwere ike ọ bụ na ọ bụ a ritualist, because that's what it's looking like. Ọ na aka ọsụrụ ya melu jebe dịka my color si wee kwu, because ee nwoke a ji anya ya mana o jiro spiritual eye, adọnya ka o ji awepụta sometimes ihe a review ihe a kịta wepụtakwara nwaanyị afọ kịta nwee ike ọ bụkwa na ọ na-ekpekwa ekpere na-asị Chukwu ọ bụ na o nwee ka ụdị ihe na onwe ife dị ya na onwe ife dị evil na-aga na dis ezinụlọ si expose ya tọ agbara ya n'anwụ. Prayer is the key. Akwa ife ihe ọbụla ị na-eme kwesịrị na-ekpe ekpere. Ịma ihe ị na-efe kpewere to the thing, kpewere Chukwu. Ihe ọbụla ị na-eme kpewe ekpere. Keep praying. Prayer is the key. Because sometimes ụwa dị very spiritual. Ụwa dị very spiritual. Kwa kọlụ m unu nke nwaanyị mụrụ nwa, the nwa yiche the husband's father. Ọ sị na mgbe niile n'ime abalị nwa bewe akwa, di ya adịghị ekwe ka o kuru nwa, sị ya don't worry ka o je kuru di nwa. One day ọ sị gịnị ka ọ mara ihe mere di eji amụ anya, only for him, only for her, he sneak into the baby's room. Ọfọ ka the baby na-ezi di ozi na-eyi oyi na-ekwu okwu, baby nwa na-emebe 6 months na-ekwu okwu ka okenye iche voice the father-in-law ya. This life dị very spiritual. Kwesị imepe anya ịmakwa ihe ị ga-eme. Now tell me this child now, onye kedu ka nya the mental kika mesu ekwu ya kita mentally ezinụlọ ahụ, at least the mom ya bụ the wife of the man cheta ife this girl gago n'aka di ya nụrụ ya. Amarom sometimes these things are not, you gotta forgive but you can never forget, and iche ti ọ ga-awụ akpata oyi, ọ ga-afụ gị ofu n'obi, ọ ga-ewe gị inwe ike ịfụ the child self imagon ị na-afụ the child somehow, inwe ike inwe hatred self for the child. Di gị ọbara n'uru marriage ahụ amarom aya marriage zin onye ọbụla ga-ejebegodu chọgodu wee ya first.